I know my people know me. Yes. Eze ọha 2022. Biko, shut down, shut down, shut down, shut down. Thank you. Biko, ka ọ return aka ọpụ. Ha, odogwu na-eri ego n'ọgbọ. Onye mmemme na-ese ọjị n'oche. Akpara akpa were bịaba. Thank you, sir. Nwanne m, Thank you, sir. ekele gị. Asị m na ọ ga-adịrị gị mma, nna. Ya gazielu gị o. Ee, o jiri onye mmadụ nke ọ na-eri ada akụ ya. Ya gazie. Ife dị mma. Ee, biko, ka ekpelu fa ekpelu. Ka a gọzie fa. Excuse. Ka a gọzie fa. Kedu onye ya enye microphone? Aha. Praise the Lord. Praise the living God. Ịdị mma, Chineke, ịdị mma. Ịdị mma n'ezie, ịdị mma, Chineke, ịdị mma. Ịdị mma, ịdị mma n'ezie, ịdị mma, Chineke. A Chineke, ịdị mma. Ịdị mma n'ezie, ịdị mma. Onye nwe anyị, anyị na-ekene gị n'ụbọchị taa maka na ọ mmasị gị n'ụbọchị taa ga-adị ụtọ a n'isi ụmụnne anyị, nwanne m nwaanyị na di ya, onye itigoro n'ụbọchị nke taa. Anyị ekene gị maka ịdị mma gị na mmeso ọma gị n'ime ndụ ha. Chukwu, anyị na-eburu gị na-asị gị nara ekele n'isi ya n'aha Jizọs. Anyị na-eburu ezinụlọ gị n'aka. Ihe ọbụla egu Chukwu na enweghị n'ime ya, Chukwu, anyị efe gị ya n'aka. Nọnyere ha, gọzie ha, Chukwu, karịa ka ị gọzie ya na mbụ. Nọnyere ha, gọzie ha na nwoke na nwaanyị. Nọnyere, nyekwa ha ihe nweta karịa ka ihe ha na mbụ. Ebumnobi ha na-abụghị, Chukwu, ka ọ bịa na mmezu ihe ogologo na arụ ise gị, Chukwu, n'oge ikpeazụ were anyị tụkwa ọha ụgwọ n'aha Jizọs. Anyị egbochi ya n'ime ọbara Jizọs Kraịst. Anyị egbochi ya n'ime ọbara Jizọs Kraịst. In Jesus' name we pray. A sị na ọ ga-adị na mma n'aha Jizọs. Thank you.